Akwa na ụba si m n'ime That's the one ihe ga-eme m mee ya. That means hopefully nwere ihe m ga-emenwuli. Ana m afụta ihe ahụ asị setup, and ọ dịka onwe ndị na-akwere ya ọkụ. N'owe odogwu ya nọ niile gbazi 500,000 nọ na-atụ ụjọ. N'owe odogwu, ee, nọ na-atụ ụjọ kpacha 500,000 bakwa ịntanetị. Mana o nwere onye m na-atụ egwu o. Ntị adọrọkwọ ofu mkpụrụ, ntị adọrọkwọ. Ehe. Agba ha 2.5 million na ọ gbara ya na ọ ka o ji amadị m ihe ọ na-akọ na ọka o ji wee menyere onye. But mmụọ agwa m that na you will pay that money. Afọ na agụụ dụ n'arụ, and from now to 6 months, ị gaghị o nwere ife ihe eji ya wee mepụtanwu ya. Kwụ 500 nakwa niile kwụọ 2.5 million, ị ga-akwụ ọzọ. Nwa ọgba eze rock na-agwa gị ya na ị ga-akwụ ọzọ. Mara ịkọ aka na tikwa bụ aja na mụ na ọ ya arụ. Or you will learn in the hard way. Don't try, you will fall. Ọmụ ọgba eze rock na-agwa gị ya, ọmụ ọgba eze rock na-agwa gị, ị ga-afụ ya. Power privacy ka m kwuo. You see it until gị yọọ m mgbaghara, so m ndo mmụọ m palituo. Ọ mmadụ ka epere ụtalị ahụ, client gị ka epere ụtalị gbaa m ọtọ na public. Is that not enough for me to deal with Drop you? your comment. Is that not enough for you to say sorry? You gbaa m ọtọ na public, pịa m ụtalị. The people can pịa m ụtalị. I have the evidence of everything. The security guy m na-ekwu na call since ahụ more than four five times, ọ na-akọ ihe na-agba speed na-ege. Even yesterday m na-ekwu na phone, ọ na-ayọ mgbaghara mee, forget that thing, mee mee proceed to the kwakwala m ụgwọ onye m dị ọrụ ego ọrụ ahụ na mme hapụga ihe gbasara petition. M si, "I will think about it." I have the record. The day m bịa n'ọba bịa mee entry, mkpọkwa ya na phone. I have the record. The day m kwere ọhụụ na akwara m 500,000, ọkpọ m na m na-ekwu na phone, ọ na m ego ọsọ m na-ekwu okwu na m ga-enye ya ego ka m taa akwa ego ahụ 500,000 natara m natara na ọ ya natara m ya ka mụ aja aka m nata nke ahụ ntinye 10,000 ya sendere m account number, m ga-etiri 10,000. Call me now, I record edit account number sendere m with phone number ya, with no phone number ji send, with phone number ka ya m ji phone number onye ọzọ ọma onye nwe ma second line ya. I have the screenshot of everything. M sendekwara ya, sendekwara ya proof of na sendọla m ya. I have the proof of payment gosi that na onye pịara m ihe ma ọ onye ọwụ nwekwa ihe ndị ọ na-ekwu n'ọnụ bụ na ya ayịyọ ọkwa okwu ebibi. Sit one on one na na sit one on one ka one or two people. I sit one on one, say m sorry na ihe pịara m ụgwọ. Then if there's another thing, additional thing on top, gwazie m ihe ọ ga-eri were akpụ. If not, na m ataghị nga isi na 50 million ịma na ọrụ ịma na send ego ụmụ na-agwa gị ya. Ego enye m na-agbara 3 million, only 1 million naira na-eji egosi gị gbee gị ife gweta na ewo celebrity dibia na celebrity dibia gị. You need to be very careful ka iji mmadụ pịa ụtalị na ego iji wụrụ onye ịka gọọmenti ịka m nwe ego ịka gọọmenti ike. Ihe ị nwere ego akwa enweghị ọgwụ, enweghị ọgwụ. Gosi m ihe iji nwere ọgwụ, gosi m nwa wee zere ọgwụ iji nwere ọgwụ. Enweghị ọgwụ akwa abara zụgo m ya. So ada ikpe m one on one nna gị ekwuo ya esi m sorry na phone akụzie ya, how we will do it obi ma leto mama ihe na amara n'ịntanetị kata na ike just na ndị otu mkpu ahụ na-ehe ele gị. You will learn in the hard way. Ị nọ n'ọrụ mgbe ị kwụrụ 500,000 na ego nri, ego kere makwa kwụwa 2.5 million. Mr. Merita, ị ga-akwụkwọ ọzọ. I'm telling you. Ma m na-aga ebe peace, we'll still pay another one. Don't worry.